Archdeacon Amobia Archdeacon Renakwa Vicar nke St. Peter's Anglican Church Amobia Venerable Vincent Nkendelem agwagwo ndị na-eso ụzọ Kraist ka ha nye mmụọ nsọ Chineke ohere ka o biri n'ime ha wee na-agbaziri ha ụzọ. Venerable Nkendelem onye mere ka amụta nke a n'okwu Chukwu ya iji wee merube ụka Penticost bụ nke isiokwu ya bụ mmụọ nsọ ekwere anyị na nkwa mere ka amụta na mmụọ nsọ nke Chineke bịa bụ ike na ume nke nzukọ nsọ Kraist na-ewezuga ya ịmara na ụka bụ naanị ọgbakọ nkịtị ka ọ bụ. Onye nta akụkọ anyị n'ihe gbasara okpukperechi bụ Amaka Chibuzo Okoye gara ofufe nri ahụ wee weta akụkọ a ka o siri gaa. Ya bụ nnukwu ụkọchukwu gbara ndị ụka ume ka ha bụrụ ndị nke ga-ebi ndụ mmụọ nsọ ga-agba gburugburu site na ikpe ekpere, ịmụ akwụkwọ nsọ yana ije kwusaa ozi ọma n'aha Kraist. Venerable Nkendelem gara n'iru ma yọọ ndị ntorobịa ka ha gbadosie ike n'ebe Jizọs Kraist nọ ma bụrụ ndị jiri ekpere wee mere ihe ka ha wee ghara ịbụ ndị nke ajọ ihe nke ụwa ga-enomi. N'otu aka ahụ na St. John's Catholic Church Enugu Agidi ka onye parish priest bụ Reverend Father Michael Kings Okpala siri dịka ha na-emerube ndakwasị mmụọ nsọ n'ebe ụmụazị Chineke nọ na ọ dị oke mkpa ka onye ọbụla bie ndụ n'ime mmụọ nsọ dịka ha natara ya bụ mmụọ nsọ oge emere ha mmiri Chukwu si ka ha jidechaa okwukwe ha ike hụ na ha na mmadụ ibe ha na-adị n'udo ma birikwa n'ịhụnanya nke Kraist. Reverend Father Okpala gara n'iru ma sị na mgbe mmadụ kwupụtara njọ ya ma nwee mkparịta ụka n'ebe Chineke nọ na mmụọ nsọ a bụ ihe ga-anọgide n'ime ya ọ na-emepụtazi ihe dị iche iche. N'otu aka ahụ ka onye ụkọchukwu nke nọ na St. Mark's Parish Enugu Agidi bụ Venerable Dr. Nnamdi Emendu kwuru sị na Chineke mezuru nkwa o kwere na ụbọchị Penticost dịka ire ọkụ dakwasịrị ndị otu ya ha wee bido wee kwusazie aha Kraist ma na-atọnyetara Kraist mkpụrụ obi. Ya bụ Venerable Dr. Emendu gara n'iru ma gbaa ndị ntorobịa ume ka ha bụrụ ndị nke rapụrụ onwe ha ka mmụọ nsọ biri n'ime ha ka ha wee bụrụ ndị nke na-aga n'iru na-ejere Kraist ozi ma buo agha wee megide ekwensu na ọlụ ya niile. Otu onye ụlọ ụka ahụ bụ Roteran Abụchinwọzọ sịrị na oge Penticost bụ ụbọchị mmụọ nsọ nke Chineke dakwasịrị ndị ụmụ azụ ya ma sịkwazịa na o nyere ha ike iji wee baa n'ime ime obodo na ebe ụwa sọtụrụ wee hụ na ha na-ekwusa Kraist sịkwazịa na ọ bụ mbido ụka ọhụụ ka ya bụ mmụọ nsọ bụ. Ekpere dị iche iche bụ ihe ekpere ka e wee nwee udo n'ụwa gbaa gburugburu ebe inye onyinye bụ ihe pụtara ihe na aja misa emerubere n'ụbọchị taa. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.